Celebrity this guy would. Ever President, Obosi Welfare Association, UK. Oya na ayo lebu nya bo onye isi na edu ndị Obosi. Nnukwu mmụọ. Yes, so all the Sinopu Georgia now. Yes, so there happens have Odoziako. Yes, we been a matter of fella. As a monyodu. Oyana no go. Oyanka Odoziako Agomugo. Ono ne kwana anya ifunu na funu na etiku go. Maka na Obosi ma neta nwunye fa anya ofuma. Follow mokoma. Ada Igbo. Special announcement.
ọ gaghị adị mma ịnọchi ebe a ị ga-akwụọ etu fans maọbụ more than that. Ndị kansụl na-aklapụ ka outside, ndị paakụ na-atọgbu ụlọ ewu life. Ọ bụrụ na ị paakụ na-atọgbu ụlọ life, Hello, Tony. Oh, Peter.